Igbo mụrụ nze m ọzọ ekene m abọrachi nke onye chi na zere n'ụtụtụ abịa nka ntụkwasị obere okwu a ya dị nkenke mma ya eri oge unu ụnyaahụ ka emere ụka nna n'usoro Catholic Church mana mfetezie n'iru akwụkwọ ụnyaahụ ka mfụ m ndị celebrate nnafa ka anyị si were eme na nna anyị nwanne m iru akwụkwọ dachako ọnwa mgbe eke jụrụ ama ha akpụ ka ọ na-agụba jụrụ adịghị nkọ ya ka nsị ka njụọ ụmụ anyị ndị itorobịa anyị ndị agbọghọbịa anyị ndị nwunye anyị onwekwana ife dị ka nna ọ bụkwana sọ nne ka a na-eselebrate ifete celebrate kwa ya fada ije anyị ike si ya papa na ị na-anwa ewezuga nna gị ya ha nọ n'ụwa ife nna na-egboro ụmụ ya erika ka m gwa gị ọ bụ na ị marọ gị nwa bụ onye Igbo na-anụ okwu m ife nna na-egboro ụmụ ya erika mana ị gaghị ama nna dị ka Chukwu a na-afụ anya n'ụwa bifo mmadụ eme gị ife ọ ji ebu ụzọ n'anya na ngwuru gị mana nna gị anọ ya nna agwa gị nke bụ eziokwu ọ bụrụ na ị celebrate bere nna gị kpọọ ya na fon bịa gịnị celebrate ya goo ya ife sendịara ya ego ọ ife nna chọrọ at least ka ọ matakwa na gịnị na ụmụ ya na-abụ ya n'obi ọ bụrụ na nne isi ebe ị nọ na-akpa ya ide postu ya na soshal midia na-eme ihe nke ya ga-apụ iche anakọta m ụnyaahụ ka mmadụ nwere onye ji celebrate m ụnyaahụ nsị baghị eyi omekwa onye nya bụ ọda chako ọ na nwa mgbe eke amaghị akpụ ka ọ na-agụba jụrụ adịghị nkọ ma ife mekwa ka ọ dị o na-agwa nke ikpeazụ o mee ka ọ dị anyị nwabụ ndị okongwu ife m chọrọ ịgwa gị bụ ngwere si n'elu ọjị daa negharị anya kwee n'isi unu na-afụ n'ọfụ so unu nwabụ ndị nna ma ife omini asị m unu na anyị ga-adị ka echi na echi agaghị agwụ dịka anyị na-celebrate our father anyị sị na ha ga-ebi ndụ maka nka ha ga-anọrọ anyị ndụ wee rụọ ọrụ niile fa ga-arụ n'ụwa maka ime gịnị ịkọwara anyị ife nke anyị amarọ ichekwa ngwuru ma ịgbaziri anyị ana m asị on behalf of Maazi-UC I say happy father celebration. Ndị nke m ọ gwụsịa ka ọha n'onu tụsara m ozi a ma sonye n'ife na-eme na my YouTube page at Maazi-UC and subscribe. Ndị be anyị ndewonu.